achọrọ m ka m mee ka ndị be anyị mara ife kpatara be anyị ji enwe ezigbo nsogbu mana ndị kwesịrị ịdị na-ekwu okwu adị ekwu okwu. Ị na-anya n'ife a kịta na ahụ mpindiri n'elu ebe a bụ pikchọ Okwuruola ndị Igbo, very dark man and Sowore. Ọ na-egosi na ndị be anyị akabeghị kunite n'ụla, maka na ihe ndị be anyị na-epromotu bụ ihe jọrọ njọ. Nke mbụ bụ gịnị ka Okwuruola na-eme? Okwuruola bụ onye nke na-eti mkpu ka enyere ndị na-achị nwa aka ka ha hapụ ịnwụ, ya na osokwu na-ele anyị Igbo elesi ndị Igbo. Kedu ihe very dark man na-eme? Very dark man bụ ndị na-eti mkpu iji gbaa mbọ fụdat na ndị ọ na-atụ n'ọnụ maọbụ ndị a na-anapụ mmadụ ihe n'ike mana ha enweghị ọnụ ga-ekwuru ya, na ọ na-agba mbọ pụta kwuoro ndị ahụ. Kedu ihe Sowore kedu ya na-akpọ ụmụ Sowore kedu ihe eji mara ya? Ọ sị na ya bụ ndị revolutionary of one Nigeria. So ụmụnne m, ị na-enechazi ife ndị a niile, ị ga-afụ na ọ bụ one Nigeria bụ ihe ga-eme ka obodo Nigeria dị mma, ka ọ bụ onye ọbụla iji nwayọọ jewekwa n'obodo ya. Ndị nke a na-akwado one Nigeria mebi by Peter Obi, ya bụ dịka si deceive onwe unu about obedient movement. Unu afụgo na obedient movement a enyere unu ezigbote opportunity to stand, but unu mechakwa win in obedient movement by Nigeria government. Mana ihe sebeziri okwu bụ kedu ka unu ga-esi wee claim the right unu okporozi unu. Ọnya bụ ihe ahụ na-agwụ na ọnya mere Nnamdi Kanu ji na ọ na-akpọrọ today. Ihe eji wee jidekwa Nnamdi Kanu because na okwu gị ihe niile ahụ unu ịtọ na-eme. Ọnya bụ ebe a ka ndị almost reasonable Nigerians believe. Ọtụtụ politician ekwukwa n'okwu kwunyere Nnamdi Kanu. Ọtụtụ politician ekwugo okwu na onwere ihe Nnamdi Kanu mesi release ya. Ọtụtụ ndị ụka ekwuo n'okwu si release ya. Ọtụtụ ndị amụma ekwuo n'okwu si release ya. Ọtụtụ ndị eze na ndị ọzọ ekwuo na si release ya. Yoruba ekwuo na si release ya. Some ndị Hausa ekwuo na si release ya. Mana mmadụ ịta n'ebe a kịta so ndị mma na-ekwu si release ya Nnamdi Kanu bụ Sowore ọkwa ya? Sowore. But ihe ndị a niile mmadụ ịta niile na-eme ebe a bụ just mere n'ihi kwegbata n'azụ. Why? Because na